ekele m ọha n'eze bịa bịa ekele ndị mụfunu bịa jegide n'ezinụlọ ma pe ọlọha onye isi mụfu agụmitodo ekilekwe m go ekele m go bịa bịa ekele nwa gị Fetape Chomsky one Ada Enugu-Ezike aka the first female highlife musician. Adamonoja adana gị mma seze chitoka bịa mụra chekwebegide na-emegesi ihe na-ekpubule emelekwego ọ na-aga bụ ọla ọha bụkwa onye eziokwu ma onye eziokwu nke ya na ọ na-agachi okwu ma ọ na-eri nso eka ya akwọtọ gbogbo ma ọ gụ na eka kwụrụ ọtọ abụghị wule ekelu na ọ bụ ezigbo agwa ọla ọha dịrị ya n'ụtụtụ do ya na-eche do ya na-enya kpatara oji ya eri n'isi nka ga-abụta onye isi mufu ọla ọha agụmitodo odogwu ekilekwe m go ọkwa gị nọ nọrọ anyị 145 years bịa nwụlega odogwu abụkwa gị n'ọnụ ogologo ndị biri na asịrị m ya fero mogo ya bụla akwụbelekwe n'isi go Chomsky doina m ya kanarịa doina m Chomsky kanarịa ka ihe ọ na-eme gara sokwo bụla akpọla ma ọgụ na ụkwa na ga-akpọ nwa mgbenye okpokpọdụ nwa mgbenye ọja akọdụ na onye dịnụ amegimo Chioma the first female dancer, the first female musician, the first female highlife musician. Ekilekwe m go siye na-efu bule melego ọsọrọ gadara n'ọja da ma ọsọrọ gadala ya zebụla adale ma ọgụ na-esọrọ ekwu mbekwa họlere nke ya eyiko n'ogo fụrịfụ bego ya adị igwugwu na ọdụ ka ọ ga-akpakpara ọsọrọ na eme ọkụ ga-afụ ka ọgụ na nke ya eruko n'ogo n'ọkụ ma ọgụ na ọbụ ivu dete ovutebi evodo sie na-efe melekwego